Once my bike papi apụta na mgbede mbọsị abilela ajị ya. Junior, anụ m na result ga-apụtala. Imekwara ọfụma ịpasịkwa. Isere nwatakịrị nye straight answer yes or no na pasịrị apasị ma ọ dara ada ya ebile gawa ngọngọ. Bilo kọọ ogologo akụkọ. Daddy, ịma monitor nke a na-agbagharị first. Papi ya sị ya. Gịnị mee ya? Ọ dara ada. Ọkụ na Chiamaka nke agba first last time. Nyanwa dakwu. Ịma Chiamaka nwa ntị. Ọ dara ada. Ọkụ na Ifunanya nke anyị na monitor na-azọ first azọ. Ọfụdụ result ọ dara pịata. Ọ kala ekwu ya papi ewere iwe sie nwoke m kama gwa m ihe ịgba. Nwatakịrị ajụ oyi si ya. Daddy, ọ bụla mmadụ niile adatị ada ka ezi ka mụ anyị sa pass enwezi m isi nọ. Papi ya dị confused. Ọ na-eme ka ọ dị eme.